Sungbo Rocks Live. Anyị nọ n'afele ịtọ akwụkwọ ukwu. Aka ịdọ nwoke ha ma ndị otu ha.
2RG. I come back out very well. Okay.
ekele kwa unu. Ekele. Daalụ. Mmadụ nọchaa Nalugwe moi. Okay. Daro. Omena le chambuli do omena. Ngora once omena le chambuli do omena. Ochi omena na mambo omena. Mano yo mama yoni. Obodo owo omena nani Kwangari ndebo oto otonwa ana-eme agadi n'ọkwa na ọgbọnọ wee kiri na mọbụ sinu gara ebe gị omenala ndụ mbụ na-eme kama anyị gara
nkiri edo nọ n'ọnụ nke ọnụ kọrọ nke enye emenya nwa bụ odo ekwe anya ewu na ndị nwere eme odo big boy ekwe anya ewu nkwụ enu atọba na ala eji eme nyanwa bụ odo chika nna anyị oho ihe a bụ ngwa na-eme odo anyị bụ ihe nwe odo anyị ga-eme nwe odo bụ anyị and anyị bụ ihe bụ ndị okwe na-eme ịgba mba dị ike ụmụ amaji ndị nwanyị nwe mba dị ike anyị bụ ihe nwe odo ịbịahụrụ enyi n'anya on Saturday bịawa okwe fọt ga-ahụrụ enyi n'anya anyị na-eme onye ọbụla invite anyị na-eme odo nọ ya chukwu nyere unu mmụọ ine ndị ha anyị na-eme nkata ka na-edu na na-eji Thank you very much for watching. Keep following Ngwo Rocks. Keep rocking. For when I rock,
rock, to the rock, oh, rock.